Hey guys, welcome back to my channel. Today's video is a bit different. I'm going to show you how to make box braids but in Igbo. So I'm going to use Igbo language to give instructions or tell you how you can achieve this by yourself on your own hair. Let's go! Na mbido, ị ga-awa isi gị ụzọ asatọ ma ọ bụ n'ụzọ 17 ma ọ bụ 18 nke ọ bụla ị chọrọ. Ọ bụrụ na ị chọrọ ka ntutu juo eju, ị waa ya ebe ọ ga-eju eju. Ị chọkwanụ ka ọ dị obere, waa ya ebe ọ ga-adị obere. Unu ga-ahụ na akpachago m isi m niile, ọ naanị n'ihu ka ọ fọrọ. M ga-eji ofu gosi unu ihe m mere. Ịwa isi gị, i were obere ntutu nke ị ga-akpa. Ndị nke ọzọ na-agaghị akpa gị, wepụ ha n'ụzọ ka ha ghara ịnọchi ụzọ. Ịwacha ntutu gị, ya adịghị mma. Ihe ọzọ ị ga-eme bụ i were glue. Nke a na-akpọ ya got to be glued styling gel. Nke ojii. I were nke ojii a, ọ ga-ejide ntutu gị ọfụma. I were ya, ite ya n'ukwu ntutu gị. Ite ya ụzọ niile. I were ha na-akpọ mbọ. Onye na-akpọ ya mvọ. Ọ kombu. I were ya, ịbọ ntutu gị nwayọọ nwayọọ. Mee ya ka ọ dị otu isi chọọ, ka ọ rapara na isi gị. Ọ dịzie gị mma, ị ga-ewere obere nke a, m ga-akpọ ya rọba band. Anyị ga-akpọ ya na vidiyo a. Emecha na achọta ezigbo aha ya. Ịma akwa aha ya ga-egwa m. I were ya ji kechie ntutu gị n'ukwu ya. Imecha ya otu a, ị dọọ ya aka ụzọ abụọ ka o shie ike n'ukwu. Ịchọzi ịkpa isi, were mmanụ. Nke a bụ olive oil. Ọ nke mụnwa ji. Nke ọ lasọrọ gị, i were mmanụ metụ n'aka gị ka aka ghara ịfụ gị ụfụ. I wetezie attachment gị ọ ntutu isi ị ga-etinye mee isi gị ka ọ dị ogologo. I were ya tinye nwayọọ nwayọọ. Ọ ga-adị ụzọ abụọ. Ntutu nke gị nwa ga-awụ ụzọ atọ. Iji ya kegide ntutu gị, i werezie ntutu gị mee na-akpagide. It's really not easy. It's actually not easy. Speaking just in Igbo, oh my gosh. It's so difficult. Ị na-akpa na-aga. Ihe ga-enyere gị aka ka ntutu gị dị mma n'anya, dịkwanụ smooth, bụ i were ihe dịka gel ma mmanụ. I were ya tee na ntutu gị. Ị na-akpa na-aga, ị na-ete ya mmanụ na-aga ka o nwee ike dịtụ mma n'anya, banyekwa na ntutu a iji na-akpa isi ha dị ka ofu. Ị ga-ahụ na m na-akpa na-aga, ma na-emetụ aka m na mmanụ. Mmanụ a ga-enye aka ka ịkpa isi a na-aga ọfụma ọfụma. Ọ ga-enyekwa aka ka aha mkpịsị aka m ghara ịfụ m ụfụ ma ọ chaa ọbara ọbara. Aka na-afụ m ụfụ.
na ahụlanụ ya ihe adịghị mfe o. Ọ dị mfe kama m ga-aga nye mmadụ 50 pounds ma onye mmadụ $200 ịkpa isi a nji aka mme ya. Ịkpacha ị ga-ahụ na ọ mara mma ma mma dị ọgọ, ọ mara mma nke ukwuu. Igbo adịghị mfe o. Ndị Igbo anyị dịrị na-asụ Igbo ọfụma anyị dị na-asụ ya na-akụzikwara ụmụ anyị maka ọ dịghị mfe. Agbachago m na ahụlanụ isi m mara mma, asampete nwaanyị. Ihe ahụ isi m ji mee ya, m gotere ya na Amazon ka m gotere ya. Ọ na-abịa ọ dị 24 abi echefugo m mana unu ahụgo ya. Ihe a m ji mekwa ntutu m ka ọma mma, ihe ndị m ji mezie ya m gotekwara ha na Amazon. M ga-etinye link na the chat ka unu hụ ya ma unu chọrọ igo. Leni ya, ọ mara mma. Unu agbalịala. M ga-ahụ unu mgbe ọzọ. Ka ọ dị.